Opurobios Igwe Jenga. Maka na ndị obodo ndị ọzọ funa ndị Igbo anọkwatara n'okwu ọchịchị ndị Igbo baji ndị Igbo emebe sofa. Onwe oge chairman ndị PDP oge Obasanjo bụ onye na-achị obodo Nigeria bọm simpat ogene ka ga-eme ndị bụ unu si ha ogene tinafanda na nzukọ n'anyasị nyaa ya wee nesi anya ndị isi ndị PDP jupụta a na-akpa maka Nigeria ka e ga-esi go oke ka e ga-esi mee nke dị nesi anya sị onye na-achịsi ya Mr. President na nwakwụrụ onye Igbo n'ọhịa onye na-achịsi ya rapụkene ndị Igbo na ndị Igbo adịrọ serious na ife ọbụla fakweta ahịa fa chọọ ofu onye si ya bụ onye isi ndị Igbo chọrịa naira na-abụ ma ịtọ ochiwezie mkpu si na ife fakweta bụrụ n'ọnya ga-aga so dịtị na-ewutaka mbọsị afọ ka mba akwa mana ị na-anya na ife na-eme onwe ndị ụmụnne anyị si na bụ ndị isi ndị Igbo na-eji uche aga n'uche nke kedu ihe mere na iweghachite ọnọdụ ndị Igbo nweburu tupu anọ agha bụ ihe siri ike n'ugbo n'uche m ọ bụ ndị na-achị anyị ndị na-achị ndị Igbo na ka emere ife kwesịrị ime maka na adọrọ nkafe iji si ụdị uche fa kwesịrị iji wee so okwu gbasara ọganiru ndị Igbo were na-esie ị na-anya ị ga-afụ na oge ọbụla ọchịchị ndị Igbo nseka na-eju ọha na eze ya pụọ na kọtụ tata echi niile ke ndị na-achị ndị mmadụ ọrụ ịta afụ maka ọdịmma ndị ọzọ ka ekosipụzia na okwu ịta afụ maka ọdịmma ndị ọzọ bụ ife ga-eji na-ese okwu oge ọbụla ọ bụrụ na onwe ife na-achọ maka onwefa ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya.